nụrụ anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 305, hymn number 305. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Onye-nwe-ayi Chineke anyị ka obe ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị nupụwo isi n'okpuru ya, anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị ijegharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. M ga-ebili jekuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghị m ka akpọọ nwa gị ọzọ. Ọ bụrụ na ya sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na ya ekwupụta mmehie anyị, ọ bụkwa onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị ma sachapụkwa anyị n'ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị kwere ọtụtụ mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile. O kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu ka unu ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'ocheeze amara nke eluigwe, biko ka anyị were nwayọọ gba ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, nna anyị nke pụrụ n'ihe niile, onye kachasị ebere, anyị ejehiewo kpafukwara dịka furu efu, anyị sokara izuzu njọ nke obi anyị, anyị emebiwo iwu gị nsọ, anyị rapụghị ihe kwesịrị ka anyị mee,
anyị emeghị ihe kwesịrị ka anyị mee, ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere, anyị ndị ọjọọ ndị dị ime ebere. Chineke hapụ ndị kwupụrụ ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha, dịka nkwa nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị, wee na nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dịba ndụ nke Chineke na nke ezi omume na n'ihu otuto wetara. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwunye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara takwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, ike si eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, ị ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwa anyị si gbaghara ndị mere ihe ọjọọ. Edubela anyị n'ime ọnwụ, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị meghee egbugbere ọnụ anyị, ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adị n'ụzọ a, ruo mgbe ebighị ebi. Tụpenụ onye nwe anyị eto ahụ. Abụ ọma nke dịrị ụbọchị taa, Abụ ọma 4, Psalm number 4.
Biko ka anyị nọdụ ala ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta anyị nke mbụ ga-esi n'akwụkwọ Ọlụ Ndị Ozi isi nke 3 malite n'amaokwu nke 12 ruo na nke 19. Acts of the Apostles, chapter 3, beginning to read from verse 12 to 19. Ma mgbe Pita hụrụ ya, ọ zara ndị Juu sị, ndị ikom nke Izrel, gịnị mere ihe a na-eju unu anya? Ma ọ bụ gịnị mere unu na-elegide anyị anya, dịka ọ bụ site n'ike nke aka anyị? Ma ọ bụ dịka anyị onwe anyị na-asọpụrụ Chineke ka anyị meworo ya ka o jee ije? Chineke nke Abraham na nke Isaac na nke Jacob, Chineke nke nna anyị ha, nyere onye ahụ na-ejere ya ozi otuto, bụ Jizọs Kraịst, onye unu onwe unu rara nye, gọnarịkwa n'iru Pilet mgbe o kpereri ikpe ịrapụ ya. Ma unu onwe unu gọnarịrị onye nsọ na onye ezi omume ahụ, wee rịọ ka e were amara nye unu ogbu mmadụ, unu wee gbuo onye ahụ nke na-eduba mmadụ na ndụ, onye Chineke mere ka o si na ndị nwụrụ anwụ bilie. Onye-nwe-anyị onwe anyị bụ ndị ama ya, sitekwa n'okwukwe ekwere n'aha ya, ka aha ya nyere nwoke a ume, onye unu na-ele anya matakwa. Okwukwe nke sitere n'aka ya mere ka arụ ya dịzuo mma n'iru unu niile. Ma ugbu a, ụmụnna m, amatara m na unu mere ya na-amaghị ihe, dịka ndị isi unu mekwara. Ma ihe niile Chineke buru ụzọ kwusaa site n'ọnụ ndị amụma ya niile, na Kraịst ya ga-ahụ ahụhụ, o mezuru ya otu a. Ya mere, chegharịkwanụ ka e wee hichapụ mmehie niile unu, ka oge inwe ume ndụ wee si na iru Onye-nwe-anyị bịa otu a. Nke a bụ okwu Onye-nwe-anyị. Chidium la Damos.
Biko ka anyị nụrụ ihe mmụta nke abụọ. Our second reading will be taken from 1 John, chapter 3, verses 1 through 7. See what love the Father has given us, that we should be called children of God, and that is what we are. The reason the world does not know us is that it did not know him. Beloved, we are God's children now. What we will be has not yet been revealed. What we do know is this: when he is revealed, we will be like him, for we will see him as he is. And all who have this hope in him purify themselves, just as he is pure. Everyone who commits sin is guilty of lawlessness. Sin is lawlessness. You know that he was revealed to take away sins, and in him there is no sin. No one who abides in him sins. No one who sins has either seen him or known him. Little children, let no one deceive you. Everyone who does what is right is righteous, just as he is righteous. The word of the Lord. Ugbu a anyị ga-akwado nwa anyị n'okwuchukwu site n'ịbụ abụ 250, hymn number 250. Ka ekpere Chineke guzo n'etiti anyị onye nsọ nke Israel, Jizọs, guzo n'etiti anyị n'ike gị, ka mgbe ekpere nke a bụrụ oge dị nsọ nye anyị. Kwee ka okwu niile nke ọnụ m na ntụgharị uche niile nke echiche obi anyị bụrụ ihe a na-anara nke ọma n'ihu gị, onye nwe anyị na onye nzọpụta anyị. Amen. Every so often, God allows us to come face to face with opportunities that He makes available. Opportunities to influence the lives of others. Opportunities to do good and to make sure that other people around us are living their lives with dignity, with satisfaction, and with all the good things of life that we can afford.
But many times, because of our own laxities, because of our own failures, we allow those opportunities to slide. We don't take full advantage of those opportunities. And for that reason, whatever good would have been done to others is not realized. Yet, as we read the Bible, Christians, as we read the Bible, we hear the Word of God asking us and telling us and encouraging us to make use of every opportunity to make sure that those around us are blessed. Let me draw your attention to Paul's letter to the Galatians, chapter 6 and verse 10. In that particular verse of scripture, Paul tells the Galatians, as we have opportunity, let us do good to all, especially to those who are of the household of faith. As we have opportunity, let us do good to all, but especially let us do good to those who are of the household of faith, members of the church. Let's do good to them when the opportunity comes. Unfortunately, when those opportunities come to bless one another, even within the church, we have our own little excuses why we can't do it now. We can't do it now, and because we can't do it now, we allow that opportunity to pass. And opportunity doesn't come all the time. It comes when it pleases God. So you ask me and say, well, you say we allow the opportunity slide. Why do we do that? What are some of the reasons that we allow opportunities for doing good to others to slide? Well, I'm glad you asked. One of the reasons is that we are so preoccupied with our own little needs. If you like to give it a name, call it selfishness. I have to attend to my own needs first. And we justify that with our own So we give those excuses. Well, I can't do it now. Oh, them God. I have my own little issues. How can I leave my own problems and begin to solve other people's problems? After all, the Bible says, we justify our lack of action to bless others. We justify why we allow opportunities to slide by when people around us are suffering. These are some things we can do, you know. And it is not every time that a brother or sister will come and begin to shout, not every time. I remember when I was in seminary, trying to get a PhD in religion. And in one of the discussion classes, there was this idea that came up. You know, the professor began to ask, why is it so difficult for us to help one another? Why don't we always help others? People be suffering under our noses, and we let them suffer. We don't help them. Why? And so members of the class began to discuss, why is it that people are suffering around us and we don't even notice? Somebody in the class said this: the reason we don't help one another is because we don't know. Why don't we know? Because the people who are suffering don't let us know. They don't tell us. They just keep their own secrets to themselves.
And so, because they are keeping those secrets to themselves, nobody knows they are suffering. Therefore, the opportunity to help them slides. I said, okay. In Africa, right? And this was happening here in America. When the tsunami is in Africa, we say, okay, I don't know why. I told them I come from a diocese that is rural, where there is no place where we can help disabled people. Onye-nwe-ayi said that rehabilitation. The Germans who established that for us have gone. And we don't have anybody to help us there. Do you know that on that spot, the class raised $10,000 from Bise Diocese? $10,000. Right there and there. The professor collected them himself, gave it to me, and I sent it to Bise Diocese. Ask Bishop Ogo, he will tell you. Retired now anyway. So that can be the reason why we are not helping others. We'll allow opportunities to slide. You are in need and nobody knows. You are suffering. You say, I'm cancer. How do you much? Because cancer. Why would we let opportunities to help one another slide? But you see, the opportunities we are talking about are not just opportunities to help one another. It's also opportunities to preach the gospel, to make Jesus, the risen Lord, known. Make him known. Zisanu ozioma n'ụwa niile. Zisanu ozioma nke nna. Unu ndị kwere. Zisanu ozioma n'ụwa niile. Zisanu ozioma nke nna. It is a mandate. It is a commission to go and preach the gospel. And therefore the Bible tells us to take every opportunity to speak the word of God to a suffering and hurting world. Seize every opportunity you find to preach the gospel, to make Christ known, the risen Lord, who can change the lives of people and make them better. Therefore, today, I want us to look at the way we can use every opportunity to make Jesus known, so that he may draw people to himself. You know what the Bible says, that if we lift him up, Jehovah mambulie ya, oga dorom urobi wo mambulie ya, elu Jehovah mambulie ya. Agadoram urobi mambuleya elu, Jehovah mambuleya elu. Agadoram urobi ho mambuleya elu, Chineke mambuleya elu. But I have to bully elu before Yadaram urobi. Therefore, God encourages me, encourages you, encourages every Christian to lift Jesus up at every opportunity. And when Paul was writing to Timothy, he says, in season and out of season, when it is convenient and when it is not convenient. Let Jesus be known. Amen. Lift him up. Don't let that opportunity slide. I want to give you examples of people who did not allow the opportunity to slide. Example number 1. On the day of Pentecost, Acts of the Apostles chapter 2, verses 1 to 4. The Holy Spirit had just been released. And the Holy Spirit had come upon all the apostles and the many people who gathered with them on that day, waiting for the blessing of the Lord in Jerusalem. It was a time when people had come from all parts of the then known world
to celebrate the Feast of Pentecost. And then the Holy Spirit came. The Bible says the Holy Spirit came upon the people as tongues of fire. And the people who received the Holy Spirit were enabled by that power of the Holy Spirit to begin to speak languages they did not learn. Such that all the people who came from all parts of the then known world began to listen and hear their own languages being spoken. And this is how they reacted. When they heard these things, they said to one another, "Are not these people who speak Galileans? How is it that we hear them speak in our own different languages? Parthians, Medes, Elamites, those dwelling in Mesopotamia, Judea, Cappadocia, Pontus, Asia, Phrygia, Pamphylia, Egypt, and parts of Libya, adjoining Cyrene. Visitors from Rome, both Jews and proselytes, Cretans, Arabs, we all hear them speaking in our own tongues. What is going on? They're speaking to us the wonderful works of God." You see, they were appreciating. So as they heard, the wonderful works of God. What is going on? And they were gathering to watch what was going on. And as they were gathering to watch what was going on, there were also others who were mocking and saying, "Don't mind these fools. They are so full of new wine." And in all that mess, in the midst of Ndikwe, say, "Oh, they are speaking the wonderful works of God." Because I say, "Oh, don't mind them." Peter saw an opportunity there to lift Jesus up. Peter saw an opportunity, and immediately he took that opportunity. He said, "Oh, people of Jerusalem and all of you who have gathered here, number one, he had an opportunity to explain their stand as children of God. That's number one. Then number two, he had opportunity to lift Jesus up. These people who are just speaking languages that they did not learn is the fulfillment of Scripture. When God spoke in Joel that it will come in the last days that God will baptize his people with his Spirit. That's what they have received. And God is enabling them to do mighty things that they could not do. To speak the word of God so you can hear the wonderful things that God is doing. And Peter continued. Time will fail me to go through that message that Peter preached. But in the end, what he was doing was pointing the people away from their prejudices, away from their hate and everything, pointing them to the love of Jesus. Telling them that it was the name of Jesus that would lift them out of all their cynicisms and all their hatred and everything that is negative and bring them back to God. On that day, because somebody saw an opportunity and seized it, the Bible says 3,000 people, 3,000 were added to the church on that day. Hallelujah. When you take the opportunity, when you are not shy about talking about your Jesus, great things happen. Great things happen. So let's make sure we make use of every opportunity that comes. Let me give you a second example. This one comes from the passage we read from Acts of the Apostles today. Sometimes, I get so excited I lose my trend. Now, in Acts of the Apostles, chapter 3, where we read today, we see the second example I want to give.
Peter and John, if you start from the beginning of that chapter, it was time to go to the temple to pray. Ekpere ụtụtụ. Ekpere ụtụtụ. So Peter and John, the Bible says it was the 9th hour. Yaureba when it came 12 o'clock in the afternoon. I don't know the difference between time there and here. They were going to the temple to pray, these two disciples of Jesus who are now apostles. And as they were going through the very highway that went into the temple that is called the Beautiful Gate, there was a man who was crippled from birth. His people used to bring him there every day, sit him down there. Since so many people were going to the temple to pray, he will ask alms from them. And of course, many will give him out of pity, out of the need to do good to others. So when he saw Peter and John coming into the temple, he asked them for alms. Peter and John stopped and said, "Look at us. Hey, look at us." The man was so excited. And asked me to look at them. They must be ready to give me something. At least Niketa. They were not in a hurry to pass. They stopped. Look at us. I'm sure the man must have been disappointed when Peter said, "Silver and gold have I none." But Peter didn't stop there. He said, "But what I have, I give you. In the name of Jesus, rise up and walk." A man who was crippled from birth. Immediately he had those words. The Bible says the power of God went into his ankles, into his feet, and Peter took him by the right hand and raised him up. And he was able to stand and begin to leap and walk and praise God. Leaping and walking and praising God. And the man, when he got up and leaped and jumped and was praising God, he followed John and Peter into the chapel, into the temple. And the people saw him and said, "Oh, who has been sitting there every day we pass to come and pray, he's there asking for alms. How come he is now walking?" I'm glad you asked now. I'm glad you asked how he is walking. Therefore, I see an opportunity there. Let me answer your question. That is, so Peter was always, now that the Holy Spirit is upon him, the Peter who used to hide away because of fear of the Jews is now willing to come into the midst of the people who killed Jesus and speak on behalf of Jesus. Who is now standing up. You know him already. You know that he was crippled. You know how long he has been there. From birth he has been crippled. But don't look at us as if it was by our own righteousness that we made him to stand. No! It is in the name of that Jesus whom you people killed. Whom you crucified. And you had an opportunity. Even Pilate gave you an opportunity to save him. You refused. You chose to save a criminal, a murderer. And you allowed the Son of God to be killed. But God raised him up. Hallelujah. He made him to rise. And it is by that power, that risen power of Jesus, that this man stands before you, walking and leaping and praising God. And the people said, "Well, what did Jesus do now? Again, that day, the Bible says that the number of disciples who started following Jesus was increased from 3,000 to 5,000. Go and read it. It's there in your Acts of the Apostles chapter 3. Because somebody saw an opportunity to lift Jesus up. And he did. And because he did, Jesus drew people to himself. There are many of us who are just living life. We call ourselves Christians. If I can only get to heaven. Hi,
Ị ga-egba aka aga heaven. Empty-handed. Coming to glory with empty hand. When God presents opportunity for you to bless even members of your own family. How many times have you prayed for members of your family? You see an opportunity there. Maybe one of your children did something wrong. That's an opportunity to draw him closer or her closer to the Lord. It may be your spouse even. Close friends. Birthday parties. Birthday parties present us an opportunity to make Jesus known. Why don't you invite a man of God to come and pray during that? Come and say something to this person. We try to do it when people die. We are not able to meet and talk about people who die nowadays because of COVID. In fact, some of us give it as an excuse. COVID, church, but they make a church virtually. You don't come. You don't take opportunity to learn from even people who. Why do you let opportunities slide that can make you help others, that can help you improve yourself as a child of God? Opportunities come. Sometimes they come only once. And when they come, God expects us to take those opportunities and use them. One, for the improvement of our own selves, to explain what we believe, and to draw people close to Jesus. When last did you find an opportunity to praise God, to lift Jesus up, and you seized that opportunity? Or are you full of excuses? The same COVID you are using as an excuse not to come, not to join All Saints Chapel, All Saints prayers, All Saints Women's Fellowship, All Saints prayer meetings. The same COVID is making people to run to Jesus because they are scared that they may die. Instead of running to Jesus, you are busy running around looking for money. Because one of these days, it is going to be my turn. It is going to be your turn. It may not be because of COVID, but age and one. Therefore, while we have breath and we have opportunity, let us do our best to influence the life of others. God gives us such opportunities, and they are few and far between. When we can bless the lives of others, when those opportunities come, my prayer is that God will relieve us of all those excuses that make us not to take advantage of the opportunities, and lift Jesus up so that he may draw people to himself. Let's bow our heads in prayer. Let's bow our heads in prayer. I wonder how many of us do find opportunities to be a blessing to somebody. And we can paint so many scenarios where God gives us an opportunity to make Jesus known. The story was told of a young boy who was hawking things, and at some point during the hawking, he became very hungry and sat somewhere. And as he sat there, his mind told him, if you sit here for a long time, you're going to die. Go out. And so he started walking, and the very first home he saw, he went there and knocked. And the woman of the house saw this little boy that was very hungry and wilted. She saw the opportunity there to help the young man. When she saw that opportunity, she seized it. She went in, brought a cup of milk for that child, and the boy drank and was refreshed.
So the boy asked this woman, Mama, why did you don't know me? And when I knocked, you helped me. Why? The woman told him, well, it is good for us to help others. Now that you are refreshed, when you go, whenever you find opportunity like this, help somebody else, okay? The boy said, yes, ma'am. And he went home. Many, many years later, this boy who was very hungry at a young age, who had nobody to help him, maybe through the blessing and grace of God, he had studied and become a medical doctor. And he was working and became a director of the hospital where he worked. And one day in came this same woman, that was very helpful to him when he was very, very young. He recognized her. And after her treatment, the bills came, and the woman burst in tears because she could not afford the money that was asked of her. And the person who was in charge of that department said, well, you either pay or you're not going home. Of course, that's the way things go nowadays in Nigeria, where we come from. The doctor might want to save your life, but when that life is saved, you become his own until you pay. You stay in the hospital. So as this matter was going on, the man, the guy, the director of the place, was passing and saw the woman and saw her struggle with the staff that was asking her to pay. And when he asked what was going on, the guy explained to him. He said, okay, don't worry, I'll take it over from here. Go back to your work. Leave the woman with me. Of course, the guy had no choice but to yield to what the director was saying. And this young doctor told the woman, you can go home now, your bill has been paid in full. You see, the opportunity she seized when this young boy was suffering has now yielded her a great result. Doing good has ripple effects, just as doing bad does. When you take opportunity to bless somebody, God might use that same way to bless you somewhere down the road. May not be the same kind of story I just told. It may be from somebody else who doesn't even know you, just like that woman blessed somebody she did not know. Oh, that God may help us to take advantage of every opportunity to help somebody. Oh, that God will help us to be open about our needs so that those who are able will know and help us. Father, we pray that you bless us with the mind to discern the needs of others, the mind to shun selfishness, shun all the excuses that the devil puts in our mouths and in our hearts to stop us from using the opportunity you give to do things that bless others and glorify your name. Hear our prayer, O God. We make it in Jesus' name. Amen. Biko ka anyị bilie n'ọtọ ka anyị wekwesị okwu anyị ike n'ime Chineke with the Apostles' Creed, okwukwe nke ndị ozi. Ka mmadụ niile sị, ekwe m na Chineke mbụ nna nke pụrụ m ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jesus Christ na n'otu ọkpara ya, Onye-nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụ n'ụbọchị nke Pilet, a kpọgidere ya n'obe, ọnwụnwa, lie ya, ọ dị n'ala na mmụọ,
n'ụbọchị nke atọ o zigara ndị nwụrụ anwụ bilie ọzọ ọ rigoro n'eluigwe ọ na-anọ n'aka nri Chineke nna nke pụrụ ihe niile n'ebe ahụ ka ọ ga-esi bịa ibe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ekwe m na mmụọ nsọ na nzukọ Katọlik ndị nsọ na mbilite nke ndị nsọ na mbilite mmehie na mbilite ọnwụ nke arụ na ndụ ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu ka anyị kpere Chineke. Jehova, mee ka anyị hụ ebere gị, anyị zọpụta gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị na onye ọzọ na-alụrụ anyị ọgụ ọ bụrụ naanị gị Chineke. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke abụọ ka Ista gara, Kolet nke dịrị ụbọchị taa. Chineke nke pụrụ ime ihe niile, onye were naanị otu ọkpara ị nwere nye ka ọ ghọrọ anyị àjà n'ihi mmehie na ihe ilereanya nke ndụ dịka Chineke, nye anyị amara ka anyị were ekele ukwu mgbe dum na-anara uru ya ahụ a na-apụghị ịmata ụdị ya, ka anyị jisikwa ike kwa ụbọchị iso ije okwu dị ngọzi nke ndụ ya kasị dị nsọ site n'otu Jizọs Kraịst ahụ bụ onye nwe anyị. Amen. Kolet nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kolet nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla n'ụbọchị taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ nke gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ugbu a anyị ga-enwe prayers for the people to be said in English. Let us begin our prayers by praying for those who are sick and shut in. Let us remember all who are sick and shut in. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit. We pray especially for these people listed below. Please add the names of those you know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. We pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and in grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. We pray for all those and their families who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving for all these people who you remember this day, fulfill in them the purpose of your love,
and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb, who are crushed and filled with the pain of grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy, hear our prayers in these times of difficulty. O God, our refuge and strength, a very present help in trouble, in this challenging and uncertain time during a global pandemic and a public health crisis, we come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. Let us pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, hear our prayers for the world. Give your world the courage to give up war, bitterness, and hatred, and to seek peace. We pray for all the leaders of the world. We pray especially for the President of the United States and the President of Nigeria, that these leaders and the leaders of nations around the world may be led by your wisdom, that they may search for your will and see it clearly. May the shoulders of the risen Jesus, once scourged by soldiers, bear the burden of political and military conflict in our world. Lord, in your mercy, we pray for those sick and suffering from the coronavirus. Give us courage to give up our selfishness as we live for others, and to give time, care, and comfort to the sick. We pray especially for all who are sick with the coronavirus, that they may have access to the care and treatment they need. May the wounded hands of Jesus bring his healing touch to all who are sick with this disease. Give us the courage to give up our fear of death and to rejoice with those who have died from the disease all over the world. May the feet of the risen Lord Jesus, once nailed to the cross, walk alongside the dying and the bereaved in their agony, and walk with us and all your church through death to the gate of glory. Lord, in your mercy, Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Biko ka anyị gaa n'ihu n'ekpere, ka anyị cheta na ụmụnne anyị ndị na-aga njem n'oge dịka oge a. Ọ dị ụfọdụ n'ime ụmụnne anyị ndị mere ka anyị mara na ha na-ala n'obodo anyị bụ Naịjirịa ime ihe banyere olili ndị ha lara ala. Na ụdị ihe ndị ọzọ dị iche iche nke ha na-eme. Anyị na-arịọ ka Chineke anyị duru ha na njem ha. Ihe ọbụla bụ ebumnuche ha ji na-ala obodo anyị bụ Naịjirịa, ka Chineke anyị nyere ha aka imezu ya. Ka ya onwe ya kpuchitekwa ha, ka ihe ọjọọ ọbụla ghara irute ha ahụ mgbe ha na-aga njem ha. Ka ọ ga-awụ ma emesịa ha ewerekwa ịhụnanya Chineke na mkpuchite ya laghachikwute anyị ebe a. Onye-nwe anyị, nụrụ ekpere anyị, akwa anyị ruru gị ntị. Ka anyị kpee ekpere cheta obodo anyị ahụ bụ Naịjirịa, bụ ebe anyị maara na ọtụtụ ihe na-ekwesịghị ekwesị na-eme. Igbu mmadụ na ịla ihe ndị ọzọ nwere n'iyi bụ ihe anyị na-anụ banyere ya. Ndị na-achị achị na-ewere ihe bụ ihe ọha mere nke aka ha,
nke mere na ọ dịkwaghị ụzọ esi aga ebe dị iche iche. Mmiri na-ezo, ụmụ mmadụ na-erugbu n'ime mmiri ozuzo, ụzọ adịghị esi agafe. Anyị na-arịọ ka Chineke gbatara anyị ọsọ enyemaka imetụ ndị ọ dị n'aka n'obi ka ha were ihe enyere ha n'aka rụọ ọrụ ha kwesịrị ịrụ, ghara ime ya ka ọ ghọọ nke aka ha, ka o wee dịrị onye ihu mma, dịrị onye azụ mma. Anyị na-echeta ndị niile na-eru uju dịka anyị kpere na okwu Bekee. Ndị na-agba m n'obi taa bụ ezinụlọ Emekọma, ezinụlọ Nwangwu, ezinụlọ Ogbuokiri ha, ndị na-eli ọgọ ha nwaanyị n'oge dịka oge a. Ama m na ọ dị ọtụtụ ndị ọzọ anyị na-echeta, ụmụnne anyị ndị ka na-eche echiche otu ha si eli nwanne ha. Ezinụlọ Oweme, ezinụlọ Adịele, ndị na-eche echiche na-akwado maka olili nwanne ha nwoke bụ Austin Oweme. Na-echeta ezinụlọ Mama Rose bụ nwanne anyị nwaanyị, onye anyị na-akpere chọọchị n'ebe a, onye lawara Naijiria, emechaa ọtụtụ afọ agafeela kemgbe ọ lara. Anyị abịa nata ozi na ọ hapụla. Anyị na-arịọ ka Chineke gbaa nwa ya nwoke bụ James ume, ka mgbe ọ na-akwado maka olili mama ya, ka Chineke gbaa ya ume, wetara ya enyemaka site n'ụzọ dị iche iche, ka ọ ga-abụ mgbe oge olili mama ya ruru, ya enwe ihe niile o nidiri iji kwanyere mama ya ugwu ikpeazụ dịka o si kwesị. Oge a bụ oge jọgburu onwe ya, ka anyị cheta na ụmụnne anyị ndị na-enweghị ọrụ ha na-arụ, ha chọrọ ịrụ ọrụ ma ọrụ abịaghị. Ka Chineke anyị gbaa ha ume, zitere ha enyemaka n'ụzọ dị iche iche, ka oge gharakwa n'ite aka mgbe ha ga-enweta ọrụ dịka ha na-arịọ n'aka ya, ka ha wee nwee ike igbo mkpa dị iche iche nke dị n'ezinụlọ ha. Ọ dịkwa ndị ji ọrụ ma ọrụ ha ji anaghị ezuru ha, ọrụ ha ji ojide chọ, ka Chineke meghere ha ụzọ mgbe ha na-achọ ka ha chọta, mgbe ha na-arịọ ka ha rịọta, mgbe ha na-akụ aka ka emeghere ha ụzọ ebe ọrụ kacha mma ga-ede. Ugbu a ka ụmụ anyị na-alaghachi na skuulu dị iche iche, n'agbanyeghị ọrịa ọjọọ a na-efe efe nke ka dịnụ. Anyị na-eji ọbara Jizọs na-ekpuchite ụmụ anyị niile. Ọbụnadị anyị onwe anyị, mgbe anyị na-akwado na-eche echiche otu anyị ga-esi mepee chọọchị anyị, ka anyị wee nwee ike kpewekwa dịka o si kwesị, dịka anyị si eme. Ka Chineke tụọrọ anyị aro dị mma, nye anyị ụzọ kwesịrị ekwesị nke anyị ga-esi mee ya ghara ịdaba na mmekpa ahụ ọbụla. Ekpere anyị na okwukwe anyị bụ na Chineke agaghị ekwe ka onye ọbụla n'ime anyị laa n'ihi ọrịa ọjọọ a. Ka Chineke gọzie ndị na-achị achị n'obodo Amerịka, mgbe ha na-atụpụta aro dị iche iche a ga-esi mee ka ihe dịrị ụmụ mmadụ mma na Amerịka. Ka Chineke nye ndị na-achị achị obi ọmịiko tụmadị banyere ndị a na-agbabata na Amerịka na-achọ ndụ kacha mma, ndị a na-emegbu n'obodo nke aka ha, ndị a na-achọ ụzọ a ga-esi laa ha n'iyi, ha na-agbazi ọsọ ndụ anaghị agwụ ike. Ka ha mgbe ha na-agbabata, ka Chineke nyere obodo Amerịka aka ịchọpụta ụzọ a ga-esi nyere ndị aka, ghara ịchụghachi ha ebe ahụ ha na-agba ọsọ ịgbararị. Onye-nwe anyị, nụrụ ekpere anyị, ka akwa anyị ruo gị ntị. Dịka ihu anyị dị iche iche, otu aka mkpa anyị dị iche iche, biko ana m arịọ ka anyị were nwa mgbe fọdụrụ anyị wee chee mkpa anyị niile dị iche iche n'ihu Chineke anyị. Chineke a, onye na ọ dịghị ihe rara ya ahụ n'omume,
ọ maara ka esi egbo mkpa, ọ dịkwana m mkpa arara ya ahụ n'ogbugbo. Ihe na-apụghị ime n'ebe mmadụ nọ apụrụ ime ya n'ebe Chineke nọ. Ya mere, gị nwa Chineke, ebe ọbụla ị nọ na-anụ olu m, kpọkue Chineke maka mkpa ahụ dịrị gị. Rịọ ka ọ gbata ọsọ enyemaka nye ezinụlọ, nye ndị otu anyị n'otu n'otu, nye kọmunitis anyị dị iche iche, ka mkpa ndị a ghara imeri anyị. Rịọ ahụike. Ndị dọkịta ekwuola, ma Chineke adịghị ekwu, ozubeghị. Ọ bụ ọgbara nkịtị okwu biri n'ọnụ ya. Ka anyị rịọ ya maka ụmụnne anyị ndị ahụ na-adịghị, ndị nọ n'ụzọ ije ma ndị nọ n'ụlọ. Ka Chineke anyị were ike ahụ o jiri mee ka Jizọs si n'ọnwụ bilie, ike ahụ o jiri mee ka nwoke a nọ na Beautiful Gate nwee ike. Ọ bụ eziokwu na a mụrụ ya ngwaọrụ, ya enwe ike inweta ume na ụkwụ ya isi ike, ka o wee nwee ike gbaa ọsọ jee ije na-eto Chineke. Ka Chineke were otu ike ahụ gwọọ ụmụnne anyị ndị nọ na mkpa na n'ọrịa n'oge dịka oge a, ka ha wee nwere onwe ha. Ọ dị ndị nwere mkpa ndị a na-anaghị akpọ aha, naanị ha maara ihe bụ mkpa ahụ. Biko nwanne m, Chineke onye ị na-efe maara mkpa gị, were mkpa ahụ chee ya n'ihu. Ele anya ụjọ gị wụ na ịkọrọ mmadụ, ele anya ha chịwa gị ọchị. Mmadụ mara na ọ bụ ihe ị na-agabiga, ha sị anyị amaghị sị onye nke Chineke nwere ike ịgabiga ụdị ihe dị otu a. Ga-ekwere ya gba nkịtị, dịghị akwụ, naghị agwa onye ọbụla, kọsara na ya Chineke. Chineke anaghị achị ndị ya ọchị ma ha weta mkpa ha n'ihu ya, kama ọ na-enwe ọmịiko. Ọ bụ Chineke onye obi ebere, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, onye na-agbaghara mmehie. Mgbe m kpọrọ nna, ọzam aha ya bụ El Shaddai. Mgbe m kpọrọ nna, ọzam aha ya bụ eze ọzam. Mgbe m kpọrọ nna m, ọzam ya, ọzam aha ya bụ El Shaddai. Mgbe m kpọrọ nna m, ọzam aha ya bụ eze ọzam. Anyị kpọọ ya ọgaza. Chineke anyị, ụmụ gị ebuterela gị mkpa ha. Gị chi na-aza ekpere, chi na-anụ arịrịọ nke ụmụ gị, chi nwere ọmịiko na obi ebere, nụrụ ma aza ndị gị, ka o wee si otu a dịrị ha mma, ka otuto na nsọpụrụ wee bụrụ nke gị ma emesịa, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ, wee kwe nkwa sị na mgbe mmadụ abụọ maọbụ atọ zukọrọ n'aha gị, wee kpọkue gị na ị ga-anụ arịrịọ ha. Biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị ha ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Anyị ji ohere a na-echeta na-ekele ụmụnne anyị na ndị enyi na ikwu na ibe ndị ọ masịrị isoro anyị n'ofe nro nke ụbọchị taa. Enwere m olileanya, kwerekwa na ịnatala ngọzi nke ụbọchị taa, na okwu Chineke na ihe niile nke anyị mere. Ele anya agbaala gị ume na ọsọ eluigwe nke anyị na-agba. Jisie ike.
Do not give up. Ekwela ka ekwensu ghọgbuo obi gị iche na Chineke anaghị aza ekpere, ọ na-aza ekpere. Mkpa ọbụla dịrị gị, chee ya n'ihu Chineke, ọ ga-aza gị. Anyị na-ekele mmadụ niile ndị soro anyị mgbe anyị mere mitin anyị na mitin annual general meeting anyị na Sọnde gara aga. Na-ekele mmadụ niile ndị ọ na-amasị ihi All Saints aja n'ukwu ka ọ na-aga n'ihu nke ọma. Biko ya ewutela gị na anyị emepebele chọọchị si onye ọbụla bịawa. Asị onye ụjọ ji ndụ ya lonye ike. Onye ụjọ aya ji ndụ ya lonye ike. Ọ gaghị rahụ ugbu a site na amara Chineke anyị emepe. Ma biko onye ọbụla nọrọ n'ekpere na-arịọsi Chineke ike si mgbe ọbụla anyị ji mepe ya nye anyị amara, nye anyị ịhụnanya, nye anyị amamihe nke anyị ga-eji nọ na-enweghị mmekpa ahụ ọbụla, ka okwu Chineke wee si ebe a na-aga n'ihu mgbe niile, ka ụwa wee mara na Chineke anyị bụ eze n'ezie. Mgbe anyị ga-akpọ abụ nke ọzọ ugbu a, onye ọbụla mara na otu anyị si ewebata ihe eji arụ ọrụ Chineke n'ebe a, biko were obi sara mbara, obi nwere afọ ofufo wee webata ihe onyinye gị ị na-enye Chineke na ọrụ ya na-aga n'ihu. Ngọzi ya ga-abụ nke gị. Abụ anyị ga-anaka ihe onyinye anyị site n'ịbụ abụ 44, hymn number 44. Hallelujah, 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 hallelujah. Ka anyị kpere Chineke.
Hallelujah, Christ ebiliwo, o biliwo n'ezie, hallelujah. Otuto na nsọpụrụ dịrị gị, eze nke ndị eze, na onye nwe ndị nwe mmadụ. Onye mere ka Kraịst anyị si n'ọnwụ bilie, wee dị ndụ ghara ịnwụ ọzọ ma ọlị. Anyị na-ekele gị n'ihi ike ahụ mere ka Kraịst si n'ọnwụ bilie. Na ike ahụ dịkwara anyị ugbu a, isi na ndụ ọjọọ, isi na ọrịa na ike niile nke ekwensu bilie wee dị ndụ ọzọ. Ndụ gị ewetara ha nsọ gị otuto. Anyị na-ekele gị n'ihi agbamume nke ị nyere anyị n'ụbọchị taa. Ị were ohere niile anyị nwere mee ka ọ dịrị ndị ọzọ mma, bulie Jizọs elu ka o wee si otu a dọrọ mkpụrụ obi nye onwe ya. Nyere anyị aka ime nke anyị na-arịọ gị, ka mgbe anyị ga-esi n'ebe nsọ ala na-apụ na-eje ozi dịrị anyị n'ime izu a, nye anyị anya nke ime mmụọ, ịhụ ohere niile nke ị na-ewetara anyị, bụ ohere ime ka Kraịst bụ onye a maara n'ụwa niile. Ohere ị na-ewetara anyị ime ka ọ dịrị ndị ọzọ mma, ka anyị were ohere ndị a wetara aha nsọ gị otuto, wetara ndị ọzọ ngọzi, otuto na nsọpụrụ wee si otu a dịrị gị mgbe niile. Gọzie izu nke anyị batara n'ime ya, kwee ka ọ bụrụ izu ọma nye anyị, n'ọpụpụ anyị na mbata anyị, ndị na-ala na nguzọta anyị, ka ọ bụrụ nke a gọziri agọzi n'iru gị. Onye-nwe anyị, kwee ka ihe niile nke anyị mere n'aha gị taa bụrụ nke a na-anara nke ọma n'ihu gị. Anyị arịọ ihe ndị a, kwere na ị ga-emezuru anyị ọbụna karịa otu anyị nwere ike ikwupụta ugbu a, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị ga-eweta ofe nro anyị n'ụtụtụ ha na nyedebe site n'ịbụ abụ 310, hymn number 310.